aga na mmiri taa eji nduja one of my friend mmiri onye si mba nata ntụele ya alụ before pụọ anya jee na mmiri chụọ aja na ọ dị mkpa anyị ejesia na mmiri wee sị ka nje chụkwa aja maka nkwa bụ na njesi ya mmiri na mmejekwa chụọ aja okporo ezi gbasatala ọka esi akwa ọkụkọ tiwara aka ka Chukwu onye kere n'igwe na ala tie aka ka afụ na ọpụta n'udo na-enwelo nsogbu ọbụla achọghịzi m ịmụ ife menụ ka o si wee otu ọbụla o si na ihe mma bụ let peace reign. So ọkwa ka anyị jesi na-agbakwesa dati mmiri na-agwa gị efe a bụ mmiri dị na amụrụ na ụlọ ama mmiri adị saịdị ojoto n'ebe a gwụkọrọ awụ the mmiri dị along the road then the mmiri dị bụ onwe nke baa ime dati mmiri anyị na-egwu bie before mgbe nka pempe anyị na-ejebu ebe egwu mmiri before aka akụkọ akụ ebe a ya ha gazi di ya ịghọta. So dati mmiri adịrọ nshọ na egwu ya egwu mana a na-eje ebe a achụ aja. So ọkwa ebe a ka m pụta wee n'anya wee fụ more than battalions of people na ndị nọ ebe a ya sị ka m gbala asị ọzọ achọrọ m asị fakari 100 ka m gafee next na-ebido tube m okongwu kpokpo nsị na aya na-ekere m otu a ngafe n'onwe ka ọ dị ka m balụ ọ bụrụ mmadụ na-abụ na ịtọ nkwe n'aka plis ofe ife a kwa anyị abalụzie m wee bụ na ife niile bịa ebe a bịa that place from A to Z bụ maka dis case akwa kafa ji wee bịa okwe onye bịa bụ oburu ibu onye bịa bụ oburu. I was very surprised and impressed. Ọ bụ after ka m ji echụsị aja because ị mara masị go na ọ bụrụ ife niile vidio niile ekpere niile mme maka akwa ka ọ dị save ka mma na-egosi n'ihu akwụkwọ ịghọta nidro nke ọ bụzi ya na nji ya agbaru views mana some of them no dey have say na fa afọsị nke mme nweta dị encourage wee baa their own. Ụfọdụ sị na fa anụ kata abịaba many people ụfọdụ narị agwa m na epụzi ya na mmiri ogidi ebe a ka ọgba nje na-agba na ife ma ndị eze nwanyị ma ụmụazị yahoo many people du ebe a na-ekpere akwa ọkụkọ tiwara aka people like you ndị mmadụ like hapụ ndị ịchọ ka ịfụ ndị like bi egosi nga ebe fan people like you ma na ife mee ka eji ama ndị bụ ndị ịghọta. So I was very happy and to climb it all ife niile mfu ebe a abụọkwa ndị na-ayọ ndị no big boys big men ndị eze nwaanyị batasi ego ịghọta. I was very happy. The reason nji ekwu ife a the reason nji ekwu ife a bụ aha m ekwuzi ka esi akwa me I have tried my best and I have asked God on his infinite mercy mana m ama ha asụ oyibo ka o tinye aka na ka esi akwa ma ya bụ na akwa dị free ịghọta ka o metụ ndị niile o mejọ aka n'obi ka fa gbaghara ya nwa nọkwa ebe a ma o so pleading on his behalf na-ege ntị mana akọsigo m akụ ya mana my problem today n'iru akwụkwọ bụ ndị bloggers na-ekwuzie na-emeka amalụkwuo n'ife gbasatara akwa ma ndị bini ọ fọkwuziri ndị ọcha ikwubekwuzi maka akwa sọsọ na-ekidi na-apụ nwa nke mmadụ omebe nwanne nya omebe week omebe the week no days ka mma akpọ ekidnapụ nwa nke mmadụ secret ya review gbegbo kedu ebe all those secret dị mgbe ọ ka nọ na-enwebe ife merie mgbe ọ ka nọ na chembi ya alụ ọrụ niile ọ na-alụ adama sọpọtụkwa ya n'ife ọ na-eme mana o nwee one thing with ndị Igbo some bloggers na-egwe obere ife mekwala na mmadụ na-esi na ị ga-afụ bụ they have reviewed akwa top secret, they later reviewed akwa under secret, they later reviewed akwa open secret akarịa n'ifu akwụkwọ kedu ebe all this secret dị mgbe onwebe ife mee sọsọ na ife eme nwa na-ada onye ukwu na-ada onye nta oru ụtọ na akwa ọghọ FA Cup ọghọ secret department ya secret kpụsarụzia na parking store secret warehouse ya secret niile adị na warehouse ụmụ nje kpochie ọkịta ka ụnụ mana unu ya ebupụta fancha secret producers secret carry everywhere ma ndị amadị ebe bụ ọgbapụ na inyefe ego sifa ngwa jebe ọba fa amakwa ezi fancha niile sokwe review secret ma ndị eme n'usoro omenala ma ndị amara ife bụ omenala fancha niile na-review secret
Secret reviewers carry everywhere. Obasaro mo no nke onye na-eme. Before you quote, the very sure of if he dey. I'm top secret if I want review. Ọkachasị nke a na-akpọ Emeka. Ebe osuwe ebe nwa nọ na Benin on na cross Duba Anambra State. Ebe osuwe po kanite all the secret amashom. Manke nwatị na akwa na ala elu. Manke tị nọ na-eme nta. Manke ife a niile wo. Ndị Igbo jirikwa na nke. Jirikwa no nwa yo ko fa zuru unu. Una too they do. This is too much. The final review are top secret. The final review are top secret. Ama mgbe olu nke ada Jesus. Mande na claim no fa Ameria ife ọ na aya nya claim asị karịsịa amazi onye mere ma amazi ebe a ya ebido yọba biko. Obere ife bekwala n'otu a ha onye ọbụla echeta Facebook gbanye life ofio. For those of you that are still praying for Akwa, please keep on praying. Ebelu ni ebelu. Obugodu na oputalo taa na o mesi nwa mana Chukwu amankwe nwere ife ga-eme ya. Ka agbaghara ya ka o nwee ezigbote ezumike mana ama na o nwere ife ga-eme ya. Nothing will happen. O ya ejesi abata. O ya ejesi abata. Mana ọkwọ nkịta eji n'ọdụ na-agba wo bogide wo ozugbo a na-ahapụ na tia ọmọpụ jekwata onye ọzọ. Inu okwu ka nna atụ. Ịma na o ruo n'okwu si ike welu m inu pass ya mmakpa okwu afa. Onye ọbụla were iri ego ezi ọnụ. Okwu sie ka ọ ra n'ọnụ. Metụrụ m aka na share button tụsa vidio a. Agazie.